Ndị be anyị bịakwanụ nụrụ na former President Muhammadu Buhari na ọ bụrụgokwa na onye nwụrụ anwụ aka chịburu Naịjirịa n'oge gara aga ka emere ka ndị mmadụ mata na ọ nwụrụ n'ụlọ ọgwụ nke dịkwanụ na London, kama na ekwuokwa n'ife ọ na-aya o ji wee nwụkwanụ, na ife a gwara ndị mmadụ bụ na mgbe ọ na-aya ahụ na-ebujere ya n'ụlọ ọgwụ nke dịkwanụ na London wee ruo ebe ahụ wee banye na ICU wee mechaa wee na-enweta onwe ya, na mgbe o sizi na ya bụ ICU wee pụta na ọ na-enwetakwa onwe ya bifo ịmara ife na-eme. Ọ bụrụ na ya bụ Buhari abụrụgokwa na onye nwụrụ anwụ ka a na-nsụrụ ya taata anụnwa bụ 13th of July 2025 wee na-eme ka ọha na eze malụ na former president chịburu Naịjirịa Muhammadu Buhari na ọ bụrụgokwa na onye nwụrụ anwụ, dịka emekwa ka ndị mmadụ mata na ọ bụkwanụ retired Major General na ọ chịbugo Naịjirịa as a military head of state na ọ chịrị na 1983 wee ruo na 1985 o wee mechaa wee return kwa as elected president na 2015. Na 2015 ahụ ka ọ chịgide maka ọ chịrị second term wee batazie na 2023 oge ọ handiziri over. Ya bụ former president bụ ife apụtazi wee na-agwa anyị kịta na ọ bụrụgokwa onye nwụrụ anwụ n'ụlọ ọgwụ nke dịkwanụ na London, ma na-eme ka ndị mmadụ mata na onye nke na-achịkwanụ Naịjirịa a na-akpọ Tinubu na ebe 2 weeks ago ka ọ pụtara wee na-ekwu na o ya ezipụkwanụ vice ya ka o jee n'ụlọ ọgwụ dị na London ka o jekwanụ neta ya bụ former president Ahmed Buhari dịka ahụ adịghị ya. O wee mechaa ebe 2 days ya onye nke bụkwanụ vice ya wee pụta wee na-agwa ọha na eze na ya jekwanụ na ya bụ ụlọ ọgwụ na ya afụkwanụrụ ya bụ Ahmed Buhari na ahụ na-adịghịkwanụ ya. Ọnya ka apụta tata ọnụ na-ekwuchitere ya bụ former president a na-akpọ Garba Shehu bụ ife mere ka ndị mmadụ mata na ya bụ Buhari na ọ nwụkwọrọ n'ụlọ ọgwụ nke dị na London n'efifi anụnwa na klinik dị ebe ahụ, na ezinụlọ Buhari bụkwa na ife na-ekwupụta ya bụ ife n'ihu akwụkwọ dịka Buhari sikwanụ wee bụrụ onye nwụrụ anwụ wee na-asị ka Allah ka ọ nalụkwanụ mkpụrụ obi ya na ndokwa, nke bụ na ọtụtụ ndị mmadụ manyite wee na-akọmentị ọtụtụ ife dị iche iche. Ụfọdụ na-asị na-echekwanụ na ya bụ Ahmed Buhari na ọnwụgokwanụ since, ebe ụfọdụ nọ wee na-akọmentị kedu ụdịka gemu ndị APC jikwanụ ndị Naịjirịa wee na-epuru ekwanụ, ebe ụfọdụ nọ wee na-akọmentị na 2017 na Nnamdi Kanu gwalụfa na Muhammadu Buhari na ọ bụrụgokwanụ onye nwụrụ anwụ na onye etinyezi na ya bụ oche bụkwanụ onye nke a na-akpọ Jubiri na onye nwa bụzikwanụ ife na-achị Naịjirịa, na onye nke unu na-afụ kịta anụnwa nwụzi kịta a na-akpọ former president Muhammadu Buhari na ọ bụ onye nwụrụ anwụ mgbe ahụ ewepụtachara imo ebe eji enyi ozu wepụtacha inyi ozu edere former president Muhammadu Buhari na ọ bụrụgo onye nwụrụ anwụ na onye na-achịkịta anụnwa bụkwa na Jubiri ewepụtacha ma ntị Buhari wepụtacha ma anya Buhari ma imie si na ntị nke a kịta nọ nke onye na-achịzi na ntị nke a bụ ntị nke onye nwụrụ anwụ. Ụnụ anya sị na ụnụ anụghị anya bụ ife n'ihu akwụkwọ ka ọ na-afịa na ọ bụ ọkwa m okọrọ allegedly ife mfụkwa na kọmentị ka m na-agụrụ ụnụ, ebe ụfọdụ ndị mmadụ nọ wee na-asị ọ na-abụzi na ya bụ Ahmed Buhari na ọ na-emezi BBL ike na o je dọtịsịa ihu ya, dọtịa anya ya, dọtịa ntị ya, dọtịa ebe ya ọchara ayọ na ahụ ya. Ndị mmadụ ji wee pụta wee na-erumo na ọnwụọna na onye nke bụ Jubiri bụzi ife na-achị, ebe ụfọdụ nọ wee na-akọmentị na onye nke bụ Jubiri ahụ na-achị mgbe ahụ na ọka bụ ibu wee karịkwanụ Muhammadu Buhari, na Muhammadu Buhari na ọ tara ezigbote ahụ, mana onye nke etiri n'ọkwa ọchịchị na onye nke ahụ buru ibu na fa ekwetahụ na ife a na-ekwu. Wee sị ka m wetara unu ka unu tụlee mmadụ nke bụ eziokwu, maka na o nwekwa ebe ụfọdụ na-ekwu na news mgbe ala like BBC iburu ya bụ news maọbụ ezinụlọ be Muhammadu Buhari pụtasị na papa fa anwụọna ma ọ na di fa anwụọna maọbụ ndị ọkụ ikpe ya esikwanụ na ọnwụọna na ụnụ ma onye na-akọ n'ọnwụgwe mgbe ahụ, maọbụ ndị Yoruba pụta na-akọ n'ọnwụọna maọbụ ndị Hausa pụta na-akọ n'ọnwụọna na ọdụkwa ka ọzọ n'ala Igbo ka a na-eru ma onye bụ ife na ya bụ Muhammadu Buhari na ọ bụkwa onye nwụrụ anwụ, dịka emere ka ndị mmadụ mata na ya bụ former president na ọ dịkwanụ 82 years wee nwụ, na ife a na-eche kịta bụ ka a ya esi wee si London wee bunatakwa n'ozi ya na Naịjirịa wee nyikwa anya. Ụnụ mana ndị Hausa na fa aha egbu mbekwu edebere ọla na aha etinye na mọchụwa na aha akada aka na aha emewe ekipin na aha aka akwamozu, na wonsi esighakwa London buru ya nata eburu ya ozugbo jebe n'inyi ozu ebe ahụ a nọ wee nye n'ọkwa ife m nụrụ wee sị ka m wetara unu na anụta akala eze ebunatazikwa n'ozie ka enyi ya aya eme ka unu marụ onye ya akpụta efi akpụta
unu ma na-efi ka ya akpụje na ya akpụ n'ewu Hausa maọbụ ewu Igbo na onye nwee efi ọkpụta maka efi ka a na-achị na Naịjirịa na aha achị mmadụ okotorigba nwoke mmadụ abụrụgokwa na onye nwụrụ anwụ ka ndị bi ya kasie na ife mere emego ka Chineke narụkwanụ mkpụrụ obi ya na ndokwa oluzie ka ọ gwanụ Chineke na o chetara obodo aha nyere ya n'aka ka ọ na o chetaghị ya amazi ife ọ ya aza